chai ugeberele na mgbagbu ọ bụrụ na ile anya n'obodo anyị bụ Naijiria ị ga-ama na oge mbịanye aka ihe anyị nọ n'elu ya mana ihe a na-ajụwa aka ahụ na-abịanye ka ihe na-abịata ị na-abịata uru ka ị na-abịata ọghọm ọ bụrụ na ị na-abịata uru anyị na-asị ka etoduru Chineke ọkwa ndị na-abịata ọghọm ihe anyị na-asị wụ ka arịọ Chineke ka ihe na-ebute ọgbaghara bịa n'isi njedebe obodo anyị bụ Naijiria onwe onye ọwụ nke ya ọwụ nke gị onwe gị ọwụ nke mụ onwe m ọwụ nke onye ọbụla nọ n'ime ya n'ihi nke a anyị na-asị anyị nọ n'oge mbịanye aka ọ na-aga n'iru anyị na ha enwekwa olileanya na ihe ga-esi n'ime ya pụta ga-adịrị onye ọbụla mma kama anyị na-asị o nwere ndị iwe na-ewe ka ha jiri obi ha aka n'ihi na ọ bụrụ na ejiri ọkụ gbakwuru ọgụ ihe na-eso ya wụ gịnị ọnwụ oge onye isi ala nke chịrị obodo anyị bụ Naijiria a na-akpọ Goodluck Jonathan chịrị obodo anyị bụ Naijiria mgbe ọ na-apụ emeriri ya ọ sị na ọ gaghị adị mma na ya ga-anọ na ijigide ikikere ịchị obodo anyị bụ Naijiria ka ndị mmadụ wee si n'ime ya na-aga n'ala ili n'ihi nke a ọ tụrụ ọwa tisara n'ala sukudo wee dere gị onwe gị bụ onye dị ndụ taa site na akparamagwa nwoke ahụ anyị na-asị ebe ọwụla o si na-enweghị ma ọ bụrụ na iwe dị gị na gị metụ obi ihe anyị ga-eleba anya taa bụ mbịanye aka a na-eme n'obodo anyị bụ Naijiria n'ihi na o bidola na nke ndị prezident na nke ndị House of Rep na nke ndị Senate anyị ga-abakwa na nke ndị gọvanọ bakwa na nke ndị steeti House of Assembly biko ana m asị unu ka ịtọ ntị n'ala nọnyere anyị taa n'isi mbido telivishọn n'oge ndọrọndọrọ ọchịchị onye unu na-anụ olu ya bụ unu nwoke eze ji ọfọ unu nke ji ọfọ jiri ogo ọ bụghị naanị m na ebe a o nwere onye ọzọ mụrụ ya n'okwu ebe a nke unu dị mbụ mụrụ na-ahụkwa ya ọ ga-enye aka ileba anya n'ihe gabigara na mbịanye aka nke emere n'obodo anyị bụ Naijiria ana m asị ka unu nụrụ elu ya wee nara ekele ya Igbo ndị ọma ekele m unu anyị abịakwala ọzọ aha m bụ Christian Chinasa okwu akụ na-eme onye nke Chinasara okwu unu anụgonu ka o si kwuo ya ịbịanye aka na mbịanye aka kee ka o si dị na be gị kee ka o si dị na be m aka ịbịanyere ọ dịrị gị ụtọ o nwere isi ọ bara gị uru ka o nwere ọghọm dị na ya ndewonu ndị Igbo ndị ọma ha sị na ọba eze anaghị akọ ji ekelekwa m unu ọzọ daalụnụ ọba eze anaghị akọ ji ihe onye maara ka a ga-eji mara ya n'ihi nke a anyị ga-ebido ka anyị mgbapụ ya ọsọ taa na ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn eji m aka na ebunu nọ na ọ na-agara unu nke ọma dịka o kwuru n'ala Igbo anyị sị na ihe meziri emezi a na-akpọ ya nwa mma nwanne anyị nwoke anyị abanyela na mbịanye aka nke onye isi ala na nke ndị House of Rep na nke ndị House of Senate ka ihe ị ga-ekwu banyere nke a nke mbụ na mbụ bụ na mbido a sị na ụtụtụ ọma na ụbọchị ọma na-eji ụtụtụ awara anwụ ndị Igbo na-ekwe na anaghị eji ụtụtụ ama njọ ahịa ilu abụọ a wee na-agbagoju m anya n'ileba anya na gbasara mbịanye aka nke a na-eme n'obodo anyị ugbu a n'ihi na ị ga-aghọta na ụfọdụ mmadụ n'agbanyeghị na eyigharịrị ya bụ ịbịanye aka site n'otu izu ụmụ Naijiria werekwa obi ha si na ha ga-abịa ha ga-eje bịanye aka ebe ọ wụzi ke ndị na-agụgharị ya ga-agwa n'anyị ma aka ha bịanyere aka anyị nwa bịanyere ọ bara uru ma ọ bụ na ọ baghị uru mana ka o si dị o nwekwara ihe na-eme ede eji na-ebe nwee ọ bụrụ ma akwabe n'abalị nwata nwa n'ụtụtụ onye ka a ga-amazi ikpe onye ka nsị ka m kwuo na mbido si dịka o si na-aga ị ga-ahụ na o nwere ọtụtụ ebe nke a na-enwe ọgbaghara ndị mmadụ na-anwụ n'ihi ntụnye aka ọ bụrụ na ile anya na Rivers steeti o nwere onye nke akwafuru ọbara ya nwatakịrị nke nọ na 18 years afọ 19 nke mbụ ọ na-eme ntụnye aka n'ebe ndị ọzọ dị iche iche ọ bụrụ na ị gaa na Lagos ebe a na-akpọ ọkọta ebe
ekweghị ka ndị mmadụ mee mbịanye aka. Ebe ndị uwe ojii na ebe ndị ahụ na-abịanye aka wụ miniti abụọ gị ruo ebe ahụ, ekweghị ndị mmadụ mee ntụnye aka. Ọ bụrụ na ị gaa na Rivers, ọ bụrụ na ị gaa na Bayelsa, ọ bụrụ na ị gaa na ebe ndị ọzọ dị iche iche, ị ga-ahụ na a na-enwe ọgbaghara dị iche iche. Olee ihe ị nwere ike ikwu banyere nke a? Agwa gị na ọ bụ aghọta ya aghọta na-ebute ihe ndị a niile. Ọ bụkwanụ enweghị ọgụgụ isi. N'oge ụfọdụ, ọ bụrụ na mmadụ na-achọ akpa naanị ya, nke ọzọ abụrụ agụụ akwụkwọ, nke ọzọ abụrụ usu ọnụ ntụ, enweghị ego, nke bụ na e were 1,000 naira nye ofu nwoke ma ofu nwaanyị, ya ere ezinụlọ ya, ree onwe ya, buru mma, buru egbe, bịa nọchi ụzọ. Ya ajụ a na-ajụ, ọ dị mma ka ahọpụta ndị ga-achị anyị, mana ndị a ga-achị anyị kwesịrị iwepụta ya n'ụzọ dị mma, nke ọ ga-abụ o ruo echi ya ha amata na ọwa anyị nwa tinyere ha ebe ahụ, ọ bụghị ego ha mere ha ji banye ebe ahụ. Ị ga-ejide ebe ahụ. Ọ bụrụ na anyị n'ihe o kwuru, ndị na-achị anyị onwe anyị wụ ndị na-etinye ha ebe ahụ. N'ihi nke a, ha ga-enwe ihe ha kwesịrị ime nke ga-eme ka udo dịrị. Ọ bụrụ na anyị lọghachita, anyị ga-eleba anya na usoro esi mee ntụnye aka a, ma ọ wụ ihe dị mma ka a na-esi otu ahụ na-eme ya. Anyị ga-aga obere ezumike. Anyị alọghachitala. Tupu anyị aga ezumike, ekwere m unu nkwa gwa unu sị na ọ bụrụ na anyị lọghachita, anyị ga-eleba anya na usoro esiri mee ntụnye aka a, ebe ndị ọgbaghara nọ, ihe butere ya, na ihe a ga-eme ka ihe dị otu a were wụrụ ihe bịara n'isi njedebe. Nwanne m nwoke Chris, ọ bụrụ na ile anya ụzọ esi mee ntụnye aka a, o nwere ebe ndị enwere ọgbaghara enwere ebe ndị ahụ dịka na Ọkọta. Oge a na-aga ime ntụnye aka, onye isi ala kwuru sị ọ bụrụ na ahụ onye metụrụ ballot box ebe ahụ na-etinye akwụkwọ aka, si onye ahụ ka ọ ga ebe o si pụta. Mana ile anya n'ebe ahụ, ị ga-ahụ na ndị ahụ na ndị uwe ojii, ofu onye uwe ojii, ofu mkpụrụ onye uwe ojii wụ onye n'ebe ahụ. Ebe ndị agbụrụ karịrị mmadụ 10 bịara buru ntụnye aka a na-aga ime kosaa ya. Usoro ahụ agata ndị ọla ụta, ọwụ ndị INEC ka ọwụ ndị onye isi ala ka ọwụ ndị uwe ojii. Ezigbo nwanne m, ị ga-aghọta na ihe gbasara ntuliaka ọchịchị na ịbịanye aka nke onye isi ala na nke ndị ụlọ nzukọ sineti na House of Representatives, ị ga-aghọta na onye ha na-eme kwa otu mgbe n'afọ 4. N'ihi ya, ekwesịghị ịdị na-enwe ọdachi ndị a niile a na-enwe. Nke mbụ bụrụ na ndị na-elekwa ka esi abịanye aka bụ INEC, n'uche nke m, onweghị ụta dịrị ha n'oge a na-abịanye aka. Ihe mere eji sị na nwe ụta dịrị ha n'oge nke a, ebe nwere mkpọtụ, ebe nwere ọgbaghara, abụghị na ngwa eji arụ ọrụ abịaghị n'oge, ọ bụghị na ndị ọrụ ha abịaghị n'oge. Nke a bụ na ụfọdụ mmadụ ndị anya na-achọ ọkụ, ndị anya na-achọ ọbara bịara ebe ahụ, bukọrọ akwụkwọ ndị abịanyechiri aka ga-sonye ya ọkụ. Nke abụọ bụrụ na ka gọọmenti anyị ga-eji were ofu onye uwe ojii na-ejighị dị osisi maọbụ batin nke n'asụsụ bekee, sọsọ ya bịakwuru ebe ahụ naanị ya nwa. Emesịa, ndị anya na-achọ ọkụ, ndị anya na-achọ ọbara adị mmadụ 10, dị mmadụ 7, buru ololo, buru osisi. Ị ga-asị onye uwe ojii ma gịnị? Ndị gọọmenti, ndị na-achị achị nwere ụta na nke ahụ. Mana eweli iwe na oge a na-ajụ ndị mmadụ ajụjụ ihe mere na Ọkọta, oge ha na-ekwu, ịhụrụ na o nwere onye kwuru sị na ndị uwe ojii n'ebe ahụ mgbe ha bidoro na ha dị 3, mana ndị ahụ bịara nke mbụ, na ndị na-atụ eme ntụnye aka ebe ahụ akarịa ha ike, ha laa. Ha bịa nke abụọ, ha karịkwa ha ike, ha laa. Ya ruo na nke 3, ofu onye ndị uwe ojii aza ekwentị ya, ka ọ zachara ekwentị ya, mmadụ abụọ esi ebe ahụ mee gịnị pụọ. Ndị ahụ abịazie mmere ha ji bịazie wut igwe na ihe ndị ọzọ
kụkesie ndị na-ebe ahụ. eze nwanne nwoke ndị nke a bụ akụkọ akọrọ akọ. Onye ahụ abụghị akụkọ, onye ahụ na-ebe ahụ, o so na ndị bịara ịtụ vootu ahụ, ọ hụrụ ihe mere ebe ahụ. Ikwu nke ahụ ọkwa ofu ihe ka anyị na-ekwu. Ịkpọrọ ndị ọkwa ndị ana m abịa ka m ekwụsịgara m nke ndị gọọmenti kwuo nke ndị INEC ekwuola m ọ fọziri ekwuola m nke ndị dịka i kwuru ndị mmadụ na-atụnye aka ebe ahụ jikere sị ha agaghị ekwe ahụ m na-ele anya ka esi eme ntuliaka ọchịchị a oge na-aga mmadụ na-apụsịsị ebe ahụ onye tụọ nke ya a ga-aga rie na nri ga ṅụọ mmiri tupu cheweze ma a ga-akpọpụta ka esi tụnye aka. N'ihi ya ndị anyị na-achọ ọkụ ndị anyị na-achọ ọbụla elele anya mmadụ alakela ntakịrị ha bịazie nke onye uwe ojii na ndị uwe ojii na ndị na-akpa ekwentị mụnwa ahụghị nke ahụ mana ka o si na-adị anyị mana ndị ndọrọndọrọ ọchịchị ndị politishans ndị a ka m gwa gị eziokwu ama m ka m ga-ekwu asị na m ekpugbuola onwe m ihe ha ji n'akpa ha dị ọtụtụ ihe ha ji n'akpa ha karịrị akarị ha na-achụ ọgbasa ahụhụ ha ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ ihe ha chọrọ ọwụ ka ha si asị ya Abuja street ọkwa ya Abuja street ya wụrụ ma mụ na agụ anyị dị ndụ anyị nwụrụ anwụ ọgbasa ahụ ha n'ihi nke ọ ha ọkwa ndị na-abasị gọọmenti ọgụ si gịnị mere a ga-eji bunye onye uwe ojii egbe si abịa chewe nche ka ha si asị na bekee nwere m ịma aga n'ụlọ akwụkwọ militarization of election process ọkwa ha na-eti mkpu ahụ n'ihi nke a iji chụpụ ndị polisi ka ha ndị uwe ojii ka ha ghara iji egbe bịa ka ha nwezi ohere bụrụ ndị otu ha ndị anya na-achọ ọkụ ka ha bịa ma ihe dị ya mma ngwa kamgbe emechara ntuliaka nke onye isi ala na ndị House of Reps na ndị Senate gịnị ka e kwuru gbasara ihe ahụ mere n'ọkọta Lagos ị na-ekwu okwu ya n'ihi na ndị ndọrọndọrọ ọchịchị ndị a na-akpọ politicians ha ma onwe ha ha ma ka ha si aga ije ha ma ka ha si eme ihe ha n'ihi ya anyị abụ mmadụ nọrọ ebe a na-ekwu anyị ga-eji nwayọọ n'ihi na nnụnụ pụta n'etiti ụzọ na-agba egwu anyị ama ihe na-akụrụ ya nkwa n'ime ọhịa mana ile anya gị hụ na dịka isi na amaghị ihe kwuru maka ndị INEC lere anya sị na ha nwetara ihe ozi ihe mere ebe ahụ na ha ga-eleba anya na ha ga-emeghere ntụnye aka n'ebe ndị ahụ enwere ọgbaghara ndị mmadụ na-enweghị ike ime gịnị ịtụnye aka mana ihe m na-ajụ ọ bụrụ na a ga-atụnye aka ebe ahụ a ga-emeghere ntụnye aka ebe ahụ a na-akpọkwa results ihe ndị na-eme ka otu esi eme ihe ndị otu ahụ mana Igbo ndị ọma na-ege ntị anyị alọchitekwala ọzọ n'oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ anyị na-elebara anya na ihe gbasara ịbịanye aka na mbịanye aka na ntuliaka ọchịchị nke a na-eme n'obodo anyị bụ Naijiria. Eze nwanne m nwoke dịka anyị na-ekwu ile anya ị ga-aghọta na ihe ndị a niile a na-eme bụ iji mee ka ala anyị dị mma. Ihe ndị a niile a na-ekwu na-agba mbọ na-eme ndọrọndọrọ ọchịchị na-eme ntuliaka na-eme ịbịanye aka ọ bụ iji mee ka obodo anyị dị mma ka ụmụ anyị na ụmụ anyị bụ ndị ọ ga-adịrị na mma n'ihi na dịka ofu nwanna m na-ekwu ọ sị na obodo a na-emezi ọ bụ ụmụntakịrị n'ihi na oge nke anyị ọ na ha agafe n'ihi ya aga m asị ndị nchịkọta ndị na-ele anyị anya ndị na-ahazi ihe gbasara ịbịanye aka na ndọrọndọrọ ọchịchị nke Naijiria ha biko ha nwee obi umeala ndị na-azọ ọchịchịkwanụ bụ ndị a na-akpọ ndị politishan ha were nwayọọ onwe ihe eji ọgụ eme ọ nsọ afọ 4 ọ karịcha afọ ole mmadụ ga n'ụwa 100 afọ 100 afọ na 20 100 afọ na 50 150 years onye ha ala onye ha ụla gịnịzi ka a ga-eji cheta onye ahụ ya mere eze ngwa gịnị ka ị na-ekwu oge ahụ dịka o si dịrị ị ga-ele anya dịka anyị na-ekwu tupu anyị aga ezumike ndụmọdụ gị na nchịkọta okwu gị ọ gara n'iru nke ọma kụọla nkwa n'ihu akpụkpọ dịka ndị Igbo si ekwu ya ọ bụrụ na ile anya ebe ndị a niile nwere ọgbaghara site na kachasị nke
ọwụ ndị bekee ha sị na case study ọkọta ndị INEC sị na ga-eleba anya ihe mere ebe ahụ wee nwee ike mee gịnị megherie ntụliaka ebe ahụ ma matakwa na o nwere onye ofu n'ime ndị ahụ nke ejidere nke echere na ọ nwụrụ anwụ ya bụrụ na ụmụ Igbo n'ebe ahụ kpọrọ ya tinye ya na ụlọ ọgwụ lekọta ya ebe ọ bụ na INEC sị na ha ga-eleba anya ihe mere ebe ahụ ileba anya ihe mere ebe ahụ awụkwaghị ihe siri ike n'ihi na enwere onye a ga-ajụ sị ọwụ gịnị ka ị gara ime gịnị ime ebe ahụ site n'ihe o kwuru a ga-ama ihe mere ebe ahụ mana ihe m na-ele anya wụ onye ahụ nke ahụ ejidere kwesịrị ịwụ na o nwere onye dịnyere ya onye dịnyere gị ọwụ PDP dịnyere gị ọwụ APC dịnyere gị ọwụ YPP eze chere onye jidere ya onye jidere onye ahụ onwe jidere ya olee otu esi kpọga ya ọgwụ onwe ndị gọọmenti uwe ojii gwara gị na ha jidere nwoke ahụ ọwụ ndị uwe ojii o nwere ihe a na-akpọ civil rights mgbachiri nwanne nwoke ọwụ ndị uwe ojii nwoke a si ebe a si n'ụlọ ọgwụ ebe ahụ ọ nọ pụọ onye ga-ejide ya kootu sapụ kwụgwọ eji gwụọ ya ọrịa kootu sapụ ụlọ ọgwụ ahụ nọ na nsogbu n'ihi na onye ahụ nwere ihe a na-akpọ electoral fraud onye ahụ etinyere aka ibute ọgbaghara ebe mere ihe ọya ka a na-ekwunu ka onye ndị uwe ojii ejidere ya ndị uwe ojii ha bịara ebe ahụ si nwoke m ndị ụlọ ọgwụ a jide na nwoke dotana ya tupu emesịa ka anyị bịa jide ya ọ bụrụ na onye ahụ esi ebe ahụ pụọ anyị amara na ihe na-ebe ka na-ebe n'ihi nke a onwe mma ihe na-ebe kwụsịrị lee ihe m chọrọ ka ị mata bụ na ndị INEC si na ha ga-eleba anya ihe mere ebe ahụ nwee ike mee ka emegherie ntụliaka ebe ahụ ileba anya ihe mere ebe ahụ a na-asị gị na ọ gaghị enyezi nsogbu n'ihi na enwere ihe a na-akpọ gịnị suspect ahụ owu gịnị eleba anya ihe mere ebe ahụ n'ihi na e nyere iwu sị onye ọbụla ahụrụ na-eme ihe dị otu ahụ sị gbagbuo eze nwanne nwoke ọ bụ ndị uwe ojii na-akpọ mmadụ suspect ndị uwe ojii ahụ n'ebe ole oge onye ahụ bịara na-eme ihe ndị ahụ kama eji mechakwanụ ntụliaka ihe ya mee ndị uwe ojii apụtala kwuo okwu na anyị ji na nwoke ejio maọbụ na anyị ejighị ya o rubeghị oge ahụ lee anya onye ahụ ka nọ akụrụ ya ihe tika akụrụ drone I'm coming ọ bụrụ na ịhụ ya eji akwa kechaa ya ebe niile ọ ga-agbake ọgbake ajụzie ya onye dịnyere gị ọ sị na onwe onye dịnyere ya si ka o kpuchie ndị ahụ dịnyere ya ya ofesi ya iwu ala anyị bụ Naijiria aghọtara ihe ị na-ekwu mana ka m ga-agwa gị na nwoke mma nwa amadi a ga-esi ebe a gara ji okwu ya pụọ mana ile anya ị ga-aghọta na ọwụ ya nwa ji okwu ya bịa ebe ahụ ile anya ị ga-aghọta na ọwụ ya ji okwu ya bịa ebe ahụ mmadụ kpọ ya bịa n'ihi nke a o nwere ike ihe gbasara ya ndị ụlọ ọgwụ edeta ya ihe a ga-edeta iwu ndị kpọ ya bịa nsogbu adịghị ka anyị gaa n'iru ọ bụrụ na ile anya ị ga-ahụ na e nwere ọtụtụ nsogbu nke pụtara na ntụliaka nke ofu n'ime ya wụ nke anyị kwuru okwu ya ugbu a ọ bụrụ na ilekwa anya ị ga-ahụ na ọtụtụ ndị mmadụ mere gịnị alaala azụ mgbe a na-agụ ya agụtara mmadụ ohu mmadụ na ise nke wụ 25 25 ile anya nke ahụ wụ nsogbu ọ bụrụ na ile anya o nwere ebe ndị enweghị ike ibido ime ntụliaka n'ụbọchị ahụ wụ ụbọchị ekwesịrị ime ntụliaka eme ya the following day for example na Abia State emere election the following day ma na-asị ọ bụrụ na ị na-ele anya ihe gbasara ihe ndị a ka otu isi eleba ya n'ihe ndị a ị ga-aghọta na ekwu m na mbụ na ọ na-ewute m na ọgụ eyiri kamgbe afọ 4 gara aga bịakwara rie mgbọrọ n'ihi na ndị be anyị sị na ọgụ eyiri anaghị eri mgbọrọ eyiri ntụliaka ịbịanye aka afọ 4 gara aga si nke ọzọ a ga-eme bụ n'afọ a ka m gwa gị nwoke ma bụ ọkammụta bụ Mahmood Yakub edepụtara agbala ndị Naijiria ụzọ a ga-esi mee ịbịanye aka ruo 10 afọ na-abịa abịa 20 years time eziokwu na gwa gị mana ọ bụrụzie nke a nke echi a nke tata abụrụ nsogbu anyị na-enwe asịkwa gị na ngwa oge eji etinye aka mgba mpempe akwụkwọ ndị eji abịanye aka na ihe ndị ọzọ dị iche iche erutebe ebe a o rutela ebe a ọ na-ewute m
ịgwa gị na ewerela ego ha etu a ji mefusi ya, ọ bụrụzie na ruo ọ na-eru mkpụrụ ụbọchị atọ, na-eru mkpụrụ ụbọchị anọ, mkpụrụ ụbọchị abụọ, mkpụrụ ụbọchị atọ, mkpụrụ ụbọchị anọ, aka akpọpụtacha ndị ka esi mee ntụliaka onye meriri. Gịnịzi ka a na-ekwu okwu ya? Nke ọzọ awụrụ ịma ọ bụrụ na ile anya ihe anyị na-ele anya wụ ihe si na ihe mbịanye aka wee bụ gịnị pụta dịka ihe a na-ahụta dịka ihe nwụ ịdọla mmadụ azụ. Ile anya ị ga-ahụ na ndị mmadụ na-eti mkpu si na ndị mmadụ amaghara ihe uru mbịanye aka pụtara n'obodo anya bụ Naijiria. Mana ile anya dịka esi ele ya anya ihe ndị bekee na-akpọ statistics, ịgụsị ihe ndị ahụ ị ga-ahụ na mbịanye aka e mere n'afọ a na ndị mmadụ fụtara erughị ndị fụtara na 2015. A na-asị na ndị fụtara ugbu a erughị ndị pụtara na 2015. A na-asị na ihe mere o ji dịrị otu awụ otu n'ime ha wụrụ na o nwere ike ya wụrụ na ọwụ maka mbugharị a mere gịnị ebugharịrị ntụnye aka. Gị onwe gị ka ihe ị chere butere nke a? Ịma na ndị be anyị si na uche bụ akpa onye ọbụla na nke ya. Eziokwu ka ikpuru mbugharị ebugharịrị ya mere obi alọ ndị mmadụ mmiri. Ọkụ ahụ dị ha n'obi bere anyị lata oge ebugharịrị ya. Nke abụọ abụrụ na ịgwọta ndị ọha na eze ndị mmadụ ụmụ Naijiria tupu onye ka na-arịọ ndị gọọmenti si ha biko ha gbalịa na-eme ihe ka ndị mmadụ jisi ike na-atụkwasị ha obi. Ile anya n'obodo anyị bụ Naijiria, anyị wawụ ndị na ụmụ mmadụ na-agagharị n'ụzọ, ọ na-ara anyị ahụ ịtụkwasị ndị na-achị achị obi. N'ihi ya ụfọdụ mmadụ ga-anọ jedu na hazi kenke na-eme ọ mmecha m ga-agbucha oge bịachaa aka anwụcha m mmiri maa m ha gụrụ gụọ m. Ụfọdụ were ọkpa si ebe ha bi n'ihi na ha gbanwego ebe ha bi, ji ọkpa gaa ụzọ karịa bịa kasị ka ife ele ihe eji eme ọ ga-aba uru, a ga-eji eme ihe ọwa anyị bịacha aka ha ga-agụa ihe dị ha mma, onye ha chọrọ ha enye. N'ihi ya ụfọdụ mmadụ ya eme ha ahụ lụọ ndị mmadụ mmiri, ha werezie ọ ihe mere mmadụ apụtaghị rinne. N'uche nke m, n'uche nke ya unu anụla ihe o kwuru. N'ihi ihe ahụ o kwuru ọwa bịachaa aka tacha ahụhụ, ndị ọzọ aga mee ihe kwesịrị ha. Ya bute anyị na agba nke ọzọ anyị na-aga ịbanye wee agba nke ikpeazụ. Ihe anyị ga-eleba anya ya wụ ihe mere ọ na-eme onye bịachaa aka ya ọ laa n'ụlọ ya echere na ihe ahụ ọ bịara awụ ihe ọ na-eme. Agara ebe ọbụla anyị ka nọkwa na ndọrọndọrọ ọchịchịrị na isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ka anyị nọ. Anyị ga-aga obere ezumike, mgbe anyị lọghachitara anyị ga-eleba anya ihe merenụ anyị ji eche na ọ na-eme abịacha aka ahụ aka anyị bịara awụghị ihe mere gịnị. Igbo ndị ọma, anyị alaghachitela ọzọ. Unu lee anya na onyonyo gị, ị ga-ahụ akara ekwentị na ihe ndị ọzọ ị ga-eji na-ezitere anyị ozi. Anyị na-ahụ ozi unu na-ezite, anyị na-asị unu mee ka ọ na-abịa. Ị ga-ahụ ekwentị, ị ga-ahụ nke Facebook, ị ga-ahụ nke Twitter maọbụ Twitter, ịkpa ahụ nke Instagram. Ụzọ ọbụla o si bịa anyị na-anabata ya. Anyị abịa na-ekwukwa ihe gbasara ịbịanye aka. A sị na agba mbụ ọ tụọ n'ogwe, agba abụọ ọ tụọ n'ogwe, agba nke atọ ya atụ n'ogwe. A sị ọ bụzi ogwe ka e kwuru pịa akụ. Ọ bụ gịnị mere ka m bughachiri gị o ji dịzi etu a na ụmụ mmadụ ga-eche na aka ha bịanyere onwe ihe eji eme? Nke mbụ wụ na ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọ bụrụ na ile anya ndị mmadụ na-asị gị na Naijiria mere election na Saturday, ndị Senegal eme na Sunday. By Monday morning ndị Senegal enwere result. Onye wụ onye isi ha. So Oleshi, Monday morning? Yes. Okay. Ndị ọzọ na-asị gị na obodo a na-akpọ Senegal dị obere. Onye chọrọ ịjụ gị. Obodo a na-akpọ Senegal dị obere. Senegal na Lagos ndị oleka, Senegal na Cross River ndị oleka, Senegal West, Senegal na a place like Anambra State ebe oleka ka ndị pụtara nọ.
ọ ihe ga-ajụ onwe gị ka ndị pụtara nụ ihe m ji na-ajụ gị ajụjụ awụ na ọ bụrụ na ị were na unu karịrị ha na-ekwu okwu ihu na nwere ma resources ma human capacity nu nwere karịkwara nke ha so onye nwere ihe o nwere ya were ya rụpụta ihe otu ọ ga-akara ya mma unu ndịrị 200 million ofu onye haziri 50 million 200 million kwesịrị ịrụ ọrụ 200 million ga-arụ 50 million arụ ọrụ 50 million ga-arụ onye ahụ rụrụ ọrụ 50 million rụcha ya n'oge ha dịrị 200 ọ ga-arụkwa ya rụcha ya n'oge nke a bụrụ na ihe m na-ekwu gịnị igbu oge olee ihe eji egbochi nke ahụ ọ bụrụ na ile anya abịa sị na eburu ballot box ebe a na-etinye ihe eji mee mbịanye aka akwụkwọ eji bịanye aka afọ ọwụla ya ọwụrụ nsogbu 25 people anwụọna 19-year-old boy the only son nwụ nwanne ya anwụọna kedu ihe butere nke a o nweghị ihe na-ebute ihe ndị a niile ma ọwụghị nsogbu ndị bịara ime ihe ahụ ha bịara ime gịnị ha bịara ibu ballot box e nwere igwe eji eme ntụnye aka igwe ahụ bụ ihe ga-ezipụta na emere ha kredit nke a na ka ihe gị ime itinye aka otu ahụ emere ya ya ochepụta aha na ihe niile ịbịanye aka ekwesịrị ime ya nke ọ ga-enwe ihe a na-akpọ sava ịbịanye aka ebe ahụ ịbịanye aka onye ahụ ịbịanyere aka aga ebe ahụ nke ndị bekee na-akpọ electronic voting ya ga ebe ahụ ngwa nwanne jide ya aghọtara m ihe na-ekwu mana electronic voting na-ekwu okwu ya ị ga-aghọta na ịbịanye aka bụ ihe gbasara ofu onye mmadụ ekwesịghị idu gị ka ị kpara maka ada nne di ya mma ka ukwu na mpa anyị ka ukwu ha na-agaghị ụlọ akwụkwọ na-amaghị ka esi apị igwe iji pepụta nke a chọrọ ịbịanye aka mma nke nnukwu agara m ụlọ na ekeresimesi nke oge gara aga ma ahụ nwaanyị ebe anyị nọ 96 years nwa ya nọ na Amerịka na-akpọ na fon ya were igwe ya ebe o tinyere ebe ahụ ya weta ya ya ọpịa ya ọzacha ya omechie ya etibe ebe ahụ nwaanyị ahụ onye ahụ nwere ike ga-were kaadị eji abịanye aka mee ihe ndasị ya mee rukwa ebe ahụ ịkụziere ihe ọ ga-eme ya ruo ebe ahụ o nwere uche nke ya ọ ga-eru ebe ahụ ga-esi atịrị onye n'ọchọ gị isi atịrị onye n'ọchọ gị ya wụrụ gịnị ya wụrụ nsogbu ihe na-eme anyị ewu na obodo anyị wụ Naijiria anyị na-ele ihe na-awụ ọdachi anya karịa ihe ga-eme ka anyị gaa n'iru onye ọbụla nwere ihe ọ ga-ekwu mere ọ na-aga n'iru anyị na-ele anya ihe na-awụ ọdachi karịa ihe ga-eme ka ọ gaa n'ihu Igbo unu anụgo nke ahụ jisi ike eziokwu na m gwara gị ile anya gị hụ na ọ bụrụ na enwe ike wepụ ihe ndị a na-ekwu okwu ya olee onye ahụ na-abịazi ka ọ bịa were mechara ahụ eji atụ vootu o were ya laa gbaa ọsọ o nwere ọbara ya n'ihi na ozi agaghị ebe ọ na-aga nke ahụ ga-eme ka ndị na-eme ihe dị otu a mee gịnị kwụsị ya mgbe nke ahụ mewe na chetakwa ihe jọrọ m ihe na-eme ndị mmadụ na-eji eche na ọ na-eme emecha gịnị atụcha ya ome gịnị eme ihe dị otu a ndị mara ihe ya ga-ịhụ na onye ọwụla ga-etinye aka n'obi ya si na ihe a bụ ihe mere eme n'ihi na ile anya a place like Abia State enwere about 1.7 million people emere registered as voters vote atụrụ ebe ahụ 400 and something votes ihe o mere wụ na ndị niile na-eme ihe ahụ onwe ihe ya ji ya kpọrọ anyị mana o nwere ike onwe ndị anwụọna onwe ndị anọ n'obodo ahụ Naijiria onwe ndị batara nke ahụ ebuga m na ndị na-akpọ Bureau of Statistics ka ọrụ ha ndị nwụdịrị anwụ nwere kaadị o nwere mara ihe awụ obodo anyị awụ Naijiria ihe m na-ele anya awụ o nwere ihe ndị bụ oyibo na-akpọ localized solution to localized problems o nwere otu nsogbu obodo anyị bụ Naijiria dị ihe ị ga-emewu anyị nwere mata nsogbu ahụ nke anyị nwere ka ndị Naijiria mara ụzọ anyị si eso ya anyị mara ya mana ụzọ anyị si eso ya wụ ihe anyị na-amaghị mana ihe ọzọ ị ga-aghọta bụ na dịka anyị na-ekwukwa ya kwa ihe ndị a na-ekwu ihe ndị na-ekwu okwu na-asụ na ihe a na-akpọ electoral law ị ga-aghọta na oge na tupu ebido ntuliaka ọchịchị nke afọ tupu afọ gara aga agwụ o nwere oge ndị National Assembly bulitere ihe ndị ọzọ amendment ka ha si higharịa ihe gbasara electoral law ka ha hazigharịa ya ụfọdụ onye isi ala si ya ga-abịanye aka n'ihi na a na-akpụ mmadụ isi ebe ọ na-anọ ya na oge dị nso n'ihi nke a icheghị na ọ bụ aghụghọ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị politishan na ndị pati ha na ndị otu ha na-eme ka a ghara iwebata iwu niile ndị a ga-eme ka ọ dịrị anyị mma n'ịbịanye aka na ịtụli aka elu okwu gere mma ihe m ga-ekwu ebe ahụ wụ na a sị na ụlọ kewesịrị onwe ya aghaghị ịda
ụlọ ọwụla hụrụ kewasịrị onwe ya agaghị ya gbawasịa n'ibe n'ibe. ọ bụrụ na ile anya na ịpụta dịka mmadụ Chineke kere eke gị nwa bụrụ okwute gị luo ya n'ime ahịa gbuwaye ụbọchị ọ ga-ada nwa gị nwoke ị gaghị ama. ọ bụrụ ndị ahụ n'ebe ahụ na-ekweghị ka emezi ihe kwesịrị imezi ndị mmadụ na ha anwụna o nweghị otu o si mee ya wụrụ na 25 people nwụrụ anwụ na onwe n'ime ha ọ ga-emetụta ha ma na ọ ga-adị otu ahụ. o nwekwara ike ofu ụbọchị ya wụrụ ha na ọ ga-emetụta onye ahụ na-ekweghị ka eme ihe kwesịrị ime mana e nyere iwu si onye mere ihe dị otu ahụ ka o mee gịnị ka ọ laa. mmadụ niile kwekọtara ihe dị otu ahụ, mmadụ niile kwere ihe dị otu ahụ and ọ bụghị ihe iwu ala anyị kwuru gbasara onye mere ihe dị otu ahụ. n'ihi nke a ana m asị ka onye ọwụla maara ihe ọ na-eme maara ihe ga-adịrị ya mma gbasara obodo anyị bụ Naijiria ya biko mee gịnị mee ya n'ihi na nsogbu anyị dịka ọ na-ebido ebido. N'ihi na nsogbu anyị dịka ọ na-ebido ebido ana m asị Igbo ndị ọma nọ biko nụ unu ekwela ka nsogbu anyị bido. Ebe onye nọ ya biko jisie ike, ebe onye nọ ya were nwayọọ, achọọ gị okwu biko were nwayọọ gafere n'ihi na obodo anyị n'ugbo otu anyị ọ na-agazi kpamkem. Asị m unu ị ga-atụnye aka biko bịanye aka, achọla nsogbu. Mmadụ chọọ gị nsogbu biko zere onwe gị. Onye nsogbu ị ga-akọwara onye uwe ojii nọ gị nso si alikpe ka o si na-aga. Igbo anyị ma na ụnụnwa bụ ndị nwere akọ na uche, anyị ma na ndị Igbo bụ ndị eji eje mba, anyị ma Igbo bụ ndị na-eme nka na ụzụ. Onye ọbụla na-azụ ahịa anaghị achọ okwu, onye ọbụla na-achọ ụzọ ọ ga-eji zụọ ezinụlọ ya a na-achọ okwu. Ịbịanye aka na ntuliaka ọchịchị ọ bụ ihe ga-adịgide, anyị ga-agafe ma ọ ga-adịgide. Hapụrụ ya ụmụ anyị, hapụrụ ya ụmụ anyị. Onye ebe ịchọga okwu biko zere ndụ gị, ekwela ihi ndọrọ ndọrọ ọchịchị maọbụ ịbịanye aka maọbụ ịtụli aka elu onye ahụ wee nwụrụ, ezinụlọ ya wee dabanye na nsogbu. Igbo ndị ọma anyị kelere unu. Eze Jiọfọ nwanne m.